Owe batego ibonu webulu na obodo anu. Ndị obodo chie ya echichi nu. Maọbụ onye si ka m na-ekwu ife a. Chief Chinedu Nwadigwe Oke Osisi 1 na Dunu Local Government na Anambra State. Chairman Chief Executive Edumaco Global Resources Nigeria Limited. Ibemele Mma 1 na South Africa. Director State Hotel and Suites Nigeria Limited. Ọkụtobie na Malaysia obele nwa biko obi. Chijioke na-ekene iru obele nwa Biafumanya. Ibi ruru ka anyị na-ekwu. Director Marco Oil and Gas na Abuja. Alụsị ego ndị Igbo na Malaysia. Morocco na Malaysia bilinu obele nwa bịabanụ onye ọma gaba n'irunu enekwa n'anya n'azụ ma ya ege n'ịkwọnụ n'egwu maka na onye ọbụla na-eme ọfụma n'elu ụwa na ndị ntaji anya ga-anọ n'akụkụ nọ anadọghị ka ịda mana nna Chukwu nwa ọgaranya na-agbatịrị maka na ibe na-ebu eke dị narị. Ife iji kalịsịa na Malaysia ka ndị ọzọ ji ewuzi anya ọkụ mana Ugochukwu tụnyeli n'isi nu anya ndị lafụrụzi ya sọ Chijioke napụrụ m anya oribilibiko obili ego yi kalịla kalịnụ ego ya nwere ọgwụgwọ n'elu ụwa aka ji abụbi ya yes sir. Kedizi onye mụrụ nnukwu mmọnwụ oke mmali Dr. Chief Joseph Nwadigwe Nweke Akwụlụnọ 1 n'Ukulu Ezinna na anyị kenele maka na ọfọ na-esi n'aka na-elutu nwanụ maka na Joseph Nwadigwe n'ife omenenu weriga ụmụ nwanyị ọnụlụ kalịla kalịla ụmụ ọmụrụ bụ aja dị nanị maka na afọ abụọra na ada abụọrọ ọnụ. Kedu isi maka ezinne m ụlọ ezi nwanụ Chief Mrs. Veronica Nwadigwe ezinne m ụlọ ezi nwanụ mana ọ mụrụ nwa ga-eli akwụkwọ ya n'elu ezinne Chinedu Nwadigwe alụsị ego obili obele nwa n'ịkalịla kalịnụ akwụghị ịkalịla kalịnụ
mele obodo ya erikanụ oke osisi n'igadịnụ obele nwa biko gaba n'ihu ribe olili n'inwere ozi ọdịda ọzọ onye si na ngị bụ ife dịli ya onye bụgeji anizeli mmiri n'iru gị ga-agbabazie nwa dị Chinedu ya fabalị n'elu ụwa ya na-eduyi Chukwu na-eduyinu ndị ntaji anya na-eme na nkịtị nke kalịsịlị ndị Igbo nọ na Malaysia nụ ego ya nwere ọgwụgwọ n'elu ụwa nụ oke osisi biko bilinu ọ sị mụ kene ndị oyi ya nụ Chief Peter Oyaune Obole Oyaune bili omerọra n'ukwulu na anyị ga-eneli na dunu kọfịa gị isejenu ike nke ndị Igbo na-abụja onye ọma bili Obole Oyaune ezi oyi m bili omerọra n'ukwulu odogwu na anyị ga-eneli oke osisi si m ga-eneyi Prince Ejike Ujabike isi mma general na Amokwe onye ego na Malaysia Chief Tony Ngiruka ọnwa netirora 1 n'Ọnịcha ọnwa bigo bilinu ọnwa tie Ibadinu ọnwa bigo tibe na Chijioke kenelu oke osisi na dunu kọfịa si nkene yi ezi nwa Ngiruka n'Ọnịcha donu onye nwere ibu na Chief Atọ Eze Mkpo Chief Injinia Eze Mkpo bilinu asị na oke fịa dị ezezo n'ọfịanụ detonya na-ekwunu o nwere Igbo na-emenu ọzọ Igbo ndụ bili ọkasị akasị nwa na dunu kọfịa Atọ Eze Mkpo Prince Francis Ọgwụgwa Ichie Nwakibia 1 n'Ukwulu Director Hotel de Binti na Abuja Chief Ifeanyi Uba bilimu Chairman Chief Executive Capital Oil and Gas Ebubechukwu ụzọ nke izizi na Nnewi ezi oyi isi m keneyi oke osisi na dunu kọfịa na ya si m keneyi kedu maka Chief Ifeanyi Chukwu Akwukwe Ejiamatụ ezi nwa onye ozi Owere n'ezi Owere ka isejenu Magic Man onye mmemme bido eji ọnụ eme magic ilu Ifeagụ Jemile dị na mgbanụ akụ nwa bụ onye ezi Owere ezigbo ya oke osisi na dunu kọfịa onye ezi Owere ọ sị mụ kene ụmụnne ya nụ Emeka Nwadigwe
na ezigbo nwanne ya ọfọdụ ile nwadigwe ọnwa na-etiri ọra na dunu kọfịa anyị keneli chukwu nọsọ mgbe o ji kwenu ịchaka nwa onye ọba bilio na anyị keneli onye ọma bilio yesa Oke osisi na-adụnụ gọfịa oke osisi na-adụnụ gọfịa osibuke na-esi oyi anụ Chief Chinedu Obiekezie ọzọ kash nke izizi na ọkụzụ obele nwa bilinu oke osisi si mukeneyi osisi na-adụnụ gọfịa oke osisi na-adụnụ gọfịa Chinedu nwadigwe obele nwa bigo gabanu onye ọma bigo bilinu ezi oyi m bịabanu oji moto mọgọ bilinu anyị ya Chijioke nwanye ọzọ niile ekene yi n'ife imeli m donu ekene ga-adịlị ojimoto eme ọgọ bili ezi nwanne dị gbodogu onye ọma bịa fụmanyanụ onye nweli n'onwelibenu onye jụrụ ijụrụ ifenu alụsị ego obili oke osisi bịa na anyị geneli ideji mba bili ofu onye ji malidunu kọfịa na Malaysia nọ onye ọma gaba n'iru na anyị kwenazi onye ga na-ekwu oke osisi na-adụnụ gọfịa oke osisi na-adụnụ gọfịa oke osisi dunu kọfịa oke osisi na-adụnụ gọfịa oke osisi na-adụnụ gọfịa